Anyị abatala n'afọ ka ndị Igbo si agụ afọ ha. Mụ na gị mana ọ bụghị ka ndị Igbo si agụ afọ ka ndị Bekee si agụ afọ nke ha. N'agbanyeghị na ndị Igbo na-esozi ndị Bekee agụ nke ha, ndị Igbo maara mkpụrụ ụbọchị ole na-emebe otu ọnwa. Ọ bụkwa site na mkpụrụ ụbọchị nakwa izu ka ha si amata nke a. Ndị be anyị bụ ndị Igbo malitere mgbe elu bụ ala ọsa, mgbe ezi dị n'ukwu ụkwa, wee ruo ugbu a na-ama mgbe afọ malitere nakwa mgbe afọ gwụrụ. Ọnọdụ dị otu a abụghị ndị Bekee wetara anyị ya. Anyị tolitere wee jekwudo ya. Ọ bụghịkwanụ naanị izu na ọnwa ka ndị Igbo ji amata afọ n'oge ochie. Ma mgbe ochie ma ugbu a, ndị Igbo ji ọtụtụ ihe amata oge afọ ha. Ha ji udu mmiri, ọkọchị, ụgụrụ, ụnwụ na ndị ọzọ were amata oge afọ ha. Ha jikwazi mmemme dị iche iche dịka iri ji, emume odo na ndị ọzọ were amatakwa oge afọ ha. Ndị Igbo na-ama mgbe ọbụla ọnwa pụrụ ọhụụ, na-amatakwa oge ọnwa lara. Mgbe ọbụla ọnwa pụtara, ndị Igbo na-enwere ya ọṅụ ma jirikwa obi ọcha ha niile na-anabata ọnwa ọhụụ. Ọnwa ọbụla pụtaranụ, ndị Igbo na-agụnye ya ruo na o zuo otu afọ tupu ha amalitekwa n'isi. Ọ bụkwa ọnwa 13 na-emebe otu afọ n'ala Igbo. Ọnwa 13. Ndị Igbo eji ya afọ egwu egwu. Ha anaghị achọ ka ọnwa 13 ahụ laa ha n'iyi. Onye Igbo ọbụla na-agbasi mbọ ike ịhụ na o nwere ihe o mepụtara n'afọ, maka na ha mara na otu afọ dị nnukwu mkpa na ndụ mmadụ. Ọ bụkwa n'afọ ka ndị Igbo si amata onye na-agbago agbago na ndụ nakwa onye na-agbada agbada, maka na ọ bụ afọ onye na-akọwa ka oge onye ha. Onye Igbo ọbụla ahụ siri ike wee malite na mmalite afọ wee ruo na ngwụcha afọ na-enwere ya obi aṅụrị pụrụ iche. Mana onye ọbụla nọ n'akwa ọrịa wee bido na mmalite afọ wee ruo na ngwụcha afọ na-enwere ya oke mwute nakwa ịkwarịrị n'ụzọ pụrụ iche n'ihi oke ahụhụ nakwa ịta ikikere eze nke ọ gabigara, tinyekwaziri na onweghị ihe o mepụtara tupu afọ aha wee gwụ. Mana a ga-ebu n'ụzọ zọta ala tupu azọba ute, maka na onye dị ndụ na-eme mmọnwụ. Ọ bụrụ na adịghị ndụ, mmọnwụ ala. N'ihe onyonyo ọzọ m ga-ewepụta, m ga-agụsịrị gị ọnwa ndị Igbo na ihe mere afọ ndị Igbo ji wee dị 13 abụghị 12. Sonyebela Ada Igbo ka ị na-amụta, na-etinye na ndị mụtara amụta maọbụ na ndị mabu ama. O ndewo.